mee ka ekpere na arịrịọ niile anyị ji umeala rịọ oge ntị gị onye gị siri ka nwanne anyị bụ Christiana Onuabuchi si n'ụwa nke a gafee. Biko kpọbata ya n'ebe nke gị bụ sọ ike na ụwa, mekwa ka o sonye otu ndị nsọ gị site na Kristi onye nwe anyị. Ekele dịrị Chineke Nna nke onye nwe anyị Jesu Kristi, bụ nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile, ka anyị were nwee ike isite na nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ọzọ obi n'ime nsogbu ha niile. Ngọzi dịrị Chukwu Nna onye nwe anyị Jesu Kristi, zaanụ ya. Eji mmiri nsọ na-agọzi ahụ Christiana Onuabuchi mmiri nsọ na-echetara anyị maka baptizim nke Pọl dị asọ mere banyere ya. Anyị niile mere baptizim n'ime Jesu Kristi mere ya ya bụrụ ndị baptizim wee baa n'ọrụ ya bụ na ejikwara anyị na ya site na baptizim anyị wee ruo n'ọrụ ya. Ya bụ dịka si n'ike ebube nke Nna wee bilie, ahụ ka anyị na Kristi ga-esite dịkọ na ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ ọnụ n'oyiyi nke ọnụ ya, anyị na ya ga-adịkọkọ n'otu oyiyi nke site n'ọnụ ya. Onye nwe anyị ji umeala arịọ ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwaodibo gị bụ Christiana Onuabuchi, mekwara ya ebere. Ọ bụrụ na o mehiere site n'adịghị ike nke mmadụ, biko gbaghara ya, tọpụ ya na amamikpe niile nke ọnụ, ka ọ gafee na ndụ ebighị site na Kristi onye nwe anyị. Ihe ọgụgụ a si n'akwụkwọ amamihe. Ụmụnna, mkpụrụ obi ndị ezi omume
nọ n'aka Chineke. Ahụhụ ọbụla agaghị adakwasịkwa ọzọ n'anya ndị nzuzu. Ndị tụkwasịrị obi na ya ga-aghọta ihe bụ ezi omume. Ndị kwere nụ ga-eso ya biri n'ịhụnanya, n'ihi na amara ọma na ebere ga-adịrị ndị niile ọ hụrụ. Okwu Osebụwa. N'ụlọ dị nwere ka m ga-ebi ebe ebe. N'ụlọ dị nwere ka m ga-ebi ebe ebe. N'ụlọ dị nwere ka m ga-ebi ebe ebe. Apụghị ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Jesu Kristi Onyenwe anyị. Okwu Osebụwa. Ekele Chukwu. Yesu sịrị ya, mụ onwe m bụ ụzọ, eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla na-abịakwute nna m ma ọ bụghị site na m. Because of the challenges, Christian or the characters and a half hour may fail if you fail like you are like you are. Ma okunye kusi ike na kusi na taking that mpo asọpụta ndị mwe mụ na kuzi ebe ahụ. Na-emekasị ndị ndị ọzọ niile ọ na-eme iji wee nyere onwe ya aka. Ọ bụrụ na ọ ka ekwuwe maka Kristi taa eleghị anya na ya na-ekesi ọfụma. She is a mother. Kristi bụ mama. Kristi bụ nne.
maka ofu n'ime nwa ya na-agụ akwụkwọ mana nwere ihe oge ọ ga-eme ka o were mmerụ nwatakịrị akwụkwọ ọ ga-eme ya nsị ya jekwuru ụmụnne gị ọkwụ ụmụnne gị by the grace of God aka dị mma obere ọsị mfada ya jee taa a ga-ejekwa echi ya jee echi a ga-ejekwa nwanne echi ya gbaba mbọ na chukwu na-eme ebere na ya na-enweta ndị a ga-eji were emume aka ka nwe ya were tụkọ awụrụ afọ na-agụ. That is easy for you. A very hard-working mother, a righteous mother, an upright mother, who knows Christ. No wonder we are not Christian. Our mother, who is an Indian, Christian, the our mother, Namibia. Oh, you will not consider it. Man, you do it. Man, you parish council, okay, no, all things. Only a word of God about everything. Only thing, the Bible, the church, just preaching here. Only the self care, now, minister that couldn't them have, or not even a mistake. It is a genius. How do you do that? You can see more than you do over that. John chapter 14, from number 1 to number 6. Ilé ìwé lóde Jésù kò sí n'ebe ńlọ àwọn òdìbò ń dà ebe ọ̀nà ńlọ àwọn òdìbò ń dà ka onye na-eje ebe ozi nna m ga-azọpụrụ ya. Enweghị ikwu ọzọ anyị ga-esi wee na-ejere Chineke ozi n'ụwa na-abụghị igwe odibo n'ime ndị mmadụ. Oge abụghị oge anyị gbara odibo n'ime ndị mmadụ. Chineke ka anyị na-ejere ozi oge ọpụta ụwara ọrụ ndị mmadụ ka m na-agbara ozugbo ahụ n'ebe ọ bụla mgbarụ ndị mmadụ ozugbo ezigbo n'ime ndị mmadụ nwara ozugbo wee jere Chineke ozi maka na onyewe onye n'ime anyị pụrụ ijere Chineke ozi onyewe onye n'ime anyị pụrụ ngwa Chineke ihe oge ọ site n'ime ozugbo n'ime ndị mmadụ Christian is your form of ebe ahụ na-ebe ọkụ n'onwe ya ebe ahụ na-ebe ọkụ n'onwe ya ọ na-abụ odibo n'ime ndị mmadụ ọ dịka a ga-asị n'ọma na ụbọchị edubego ọ na-abụ odibo n'ime ndị mmadụ ebe ọ bụla Kristi gbara odibo n'ime ndị mmadụ o were anya nke ọma na ụbọchị taata na Chineke dịbụ na Jesu Kristi na-egosi ya nna si nye ya ọ gbara odibo site n'ije ozi ejibụ ohere aka nkasi na Pope Francis n'ọnwụ ya obi fana isi ike nọ isi ike ezigbo ọkwa dịkịta ọdịdọ afọ n'ọnụ igbodo ka ezigbo ka ọ ga-adị maka na o wetara esi n'ọnụ ọgwụ mana Chineke bụ onye ya asị n'oge ezuola mgbe obi ji wee lapụta ya ana m akasị n'ụzọ pụrụ iche John 16 years ago nke anyị ji wee bụrụ mmadụ ọ na-adị anyị ka anyị na-ekwu nwa obere anyị na-emega na wee bụgara ka ha ncha bụrụsịa mmadụ oge alụsịa ndị adịghị alụkwụ na ọbụla emesịa pụtara Kristi bitere n'oge onye obi ma ọ dị na ya dịka masịrị nwa ọ dịkwasịrị nwa mụ na oge siri foto sisi afọ na ọnụ ụzọ apụta bụ na ya si na oge banyere ọdụ na-ebe ihe 18 years ago ifuku si eche ya mgbe anyị na-anya ka oge bịa mas n'oge ahụ shigo isi na mas oge na-ebe ọkpụkpụ na nnukwu mmiri na otu ọkpụkpụ na nnukwu mmiri na otu oge m nọ na ọsẹs ọkpụkpụ na ọkpụkpụ na na-achọ ije ọdụ mas ihe ọhụrụ gbakọ mmụọ na Kristi ga-agaba mas na Kristi ga-agaba mas nwere ike ịdaba ụmụka ọ bụ nsọ Kristi na mmadụ n'ime ma ọ ga-abịa ụgwọ ọbịa ọnọrọ ebe afọ ọ
only particular place on the check. Nine of them. It's a chili abu. They from one and all there. So find me. No. Good slave. The cinema. This is that. No about that. No about that. Good that. Well, you will do. You walk over that. In my head, I want to slow to Christy. About my analysis, they are very prepared. All I can no day it goes out, and I want to go to all I can also but you must also learn some more. All I can, but I also know okay for them. Even if I'm my good friend, okay for me, even if I'm my good friend. When all the one is for me, even if I'm when they say to me, I'm not watching my thing, I'm talking like my baby. If you go to the they got to be at home. They didn't hear me. For all the one okay, I'm not going to go. She is okay and come for them. I live in my old for the God. Alpha, I did this. But in the end, you know, none of them believe. Even then, you think I don't want to believe. If you think you were no one will look at. Mama can afford to make a lot. What can happen? Think about it. You will know that's I don't know how to do it. No matter what, about a kind of man. To do that, people are not to do. To think that they are people are not to do. No one will try to fair. And I told you the body. How much you look at the check? You cannot put it fair. I think the people together. I will go. Yes, you need it. Yes, and only special food you can like go to the sea and I call one night. I so much more than so much. And all yes, you need move. There was our good, there was our money, there was our compassion, and one. All the people you know have many. It's that, because she told me, good about who take it now, you have not also stop, but who is the way Christiana Onuabuchi Gracia Mituku Kosoja Uwa Matauko Delia Now Link Nebekino Anya Abitiko Dimelo na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ anyị adọghị dịka odi nwere
nke ahụ na nke mkpụrụ obi anyị arịọ gị dịka onyenwe Christiana Onuabuchi Udoye. Oye magana pele kaje okonga. Kara jama jama na ya pele. Ina ina pele. Le ina sabye. Kaja kaja ko ko na ko banga na Kristo Onuabuchi. Amen. Oye
ụda ntasị site na mba ndị ọrụ anụ ndị n'ụwa ọzọ maka ndị kwere na gị kwesị ebe ụwa ndị anaghị eme ndị na-eme ọrụ mgbanwe ka a na-agbanwe ya mgbe ukwu nwa mebiri a na-akọwata anyị n'ụlọ ọzọ nke eji n'eluigwe n'ihi nke a anyị na-eche ndị ọma na ndị ji ọma mgbe eze na ike ọchịchị a na-abụzụ wee dịrị nke eluigwe na-ebu ụkọchọ gị ebighị ebi na-asị Amen.
onye a ga-ekekọta ọnụ Inwenu cheta nzukọ gị gbasa ụwa niile mee ozu oke n'ịhụnanya ya na popu anyị Francis na bishọp anyị Valeria na bishọp onye enyemaka ya Denise na ndị echichi niile. Chetakwaza nwoke bụ Christiana Onuabuchi Udoye, onye siri n'ụwa kpọrọ ka ọ bịakwute gị, ebe ijikọtara ya na nwa gị n'oriri ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwaza ụmụnna anyị ndị dị nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ịhụke. Anyị arịọ imere anyị niile ebere ka anyị soro Meri Maria dị ngọzi na-efe Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị, chedebe kemgbe ụwa tụwa, chedebe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-edoghị ebere site na Jesu Kristi nwa gị.
Kita adalah saya mati gantotan. Ada yang terjadi dulu bagi Christiana. Di dalam apa kalau mereka punya lebih sangat Kristen penyamaran. Onye isi Francis Udoye, mụnwa ụmụnne m, my wife, anyị na-ekene onye isi ụkọchukwu nwe parish, ụkọchukwu Kebo Okoye, na-ekenekwa onye isi nchụaja Fada Bat. Amara m akwụgara m ahịa maka n'anya mụ na amamụ si gwa m ịnyadịla m ụfụ. Obi gara ọ na-ebịa karịa masị n'ọnwụ ya darụrụ nye Fada. Na-ekenekwa ezigbote enyi anyị Fada Nwagbara. Fada bụ ezigbo ọrịa anyị ozugbo since 18 years ago. Ịmara anyị mgbe anyị kwesịrị ebe gị na nwanne ya dịka darụrụ nne. A na-ekenekwa Fada nwanne m nwoke Fada Chimikwu Udoye maka ịnọnyere anyị n'ụbọchị tata. Fada daalụ. Na-ekenekwa gị Fada Nweze. Okay. All the way from School of Nursing, St. Charles Borroway, and Egine. When Egine was a catechist, and the master, and the choir, Egine was really to do it. No, I'm not my mom around there. I don't know anything of a Talaka, where one police were only and Egine was a police. Also, especially Chief Imam as a president. But I have a water. A lot of also can take notes. Manasna, I have a lab and also a water. Ndị anyị akwara na-enweghị ebe ihe na-agbapụta mmadụ n'uche ọ bụ ihe si wee dị abata n'ihe ndụ aga-echetabe minutes ihe dị n'uche onye ọbụla bụ ka azụta ndụ ọnọ my mother said ngo Africa mande tọrọ kọlọ na okwu wọ́n ẹgbẹ̀rẹ̀ ẹsẹ̀ máa gbìyànjú ẹ̀ndí skúlù ẹ̀dí ara Mrs. Onachukwu na-ekene gị ndị niile máa fọsụ ndị ọyị ndị ka ha bichara bifo ya mụ ịnọnyere anyị ebe ọ bụla ozugbo a na-asị ka Chukwu dobe unu ebe unu na-aga n'udo chekwaba unu nyekwa unu ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. St. Joseph's Catholic Church of Oraukwu, anyị na-asị na Chukwu ga-eto na n'olu ka mmemme akwamozu Christiana weta udo ọla atọ na ezinụlọ ndị Onyibalu. Ka ọ bụrụ na anyị gara inye ozu ndị enyi ya na anyị onye ọbụla nọkọ Onyibalu were ili ekpere ezi ọnụ wee sị etu a ka ọ ga-adị n'echi. Onye ọbụla bụ iwe n'obi na-ebu nwanne iwe n'obi nwụọ ọ ga-asa asịsa ka ọ bụ Christiana weta udo na belebe Onyibalu site na Kristi mara nwanyị. A na-akpọlitezi Fada Udoye na ekpere ntọala. Anyị ka ọ dịrị ịdị ndị otu Kristi inye ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere anyị jiri n'ụmụala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị na nna anyị bụ Christiana Onuabuchi Udoye onye anyị na-enyi ugbu a na-adịghị ike n'ọnọdụ dị nsọ na n'ike nke mmụọ nsọ. Ka o mee oche sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere gara aga ka o gosi ya ebere n'ike nke ọ ga-eke ya. Nwanne anyị bụ onye eji ọnwụ gbapụta, onye akwụtoro ụgwọ oji, onye mere ka ya na nna dịmara mma, na onye egwekwara ụgwọ aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o jesonye na nnukwu ọgbakọ nke eze ahụ Devid na aṅụrị nke enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ.
Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Dị ka ndị niile na-anwụ n'ime Kristi, anyị na-ekele gị n'ihi ihe ọma nke i jiri gosi mma odibo gị na ndụ nke abụghị nwa ahụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gị gee ntị n'arịrịọ ahụ anyị na-arịọ gị. Onye nwe anyị, kpọghere m odibo gị bụ Christiana Onuabuchi Udoye ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa iji nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji zute Kristi onye ahụ otu ahụ ka anyị na nwanne anyị Christiana Onuabuchi ga-esi nọnyere gị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Amụa Messi Apostle kịta esisi St. Joseph buruzi ozu wee na-aga na bie bụ eze nnaja na nke ndị bụ Udoye ka enizi arụ ya wee kwadozie maka akwamozu dịka o si eme. Anyị na-ekele ndị mmadụ ndị so wee bịa ụka were karịa ụka ọ ga-adịrị unu mma n'aha Jizọs Kraịst.
ịnọrọ n'ime ili mkpọrọ ụbọchị 3 wee si otu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ ha dị n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwaodibo gị na nna anyị bụ Christiana Onuabuchi nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekulite ya, nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe dị ebighị ebi, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi. Amen. Ugbu a na-adọnye ahụ nna anyị na nwanne anyị bụ Christiana Onuabuchi Udoye n'ala ka ọ lọghachi n'ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọ ya. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwoo wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a anyị na-etinye ahụ nna anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ekene Maria. Maria dị asọ n'ike Chukwu, ewere ndị dị anyị dọrọ kịta na mkpụrụ obi Christiana Onuabuchi Udoye na mkpụrụ obi niile kwere gara aga. Site n'ebere nke Chukwu ka ha zuo ike na ndokwa. Enye ezumike ebighị ebi obi nwenụ. Mee ka ihe nke Chukwu ebebe dakwasị na mkpụrụ obi ya. Na mkpụrụ obi a zuru ikwe na ndokwa. Amen. Nna anyị nọ n'eluigwe, otito dịrị aha gị ka ọchịchị gị bịa, ka e nwee uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị taata n'ihi ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị. Ekwela ka anyị kwenye na mbanye ma zọpụta anyị n'aka ike. Ekene Maria. Ebe ngọzi Igbo niile, ọ dị asọ ọdụ afọ Maria dị asọ n'ike Chukwu, ewere ndị dị anyị kịta. Ka anyị ekpere maka nwanne anyị bụ Christiana Onuabuchi. Ka anyị rịọ ndị nwe na Jesu Kristi, onye kwuru sị, mụ onwe bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na mụ, ọ bụrụgodu na asị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ kwere na mụ agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ka gị onye kpọrọ gị ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị nwaanyị na nne anyị bụ Christiana Onuabuchi Udoye, anyị arịọ gị Kristi. Ka gị onye kpọrọ onye ori nke chọrọ iru Paradaịs nabata Christiana n'eluigwe, anyị arịọ gị Kristi. Eji mmiri nke baptizim wee wute nne anyị na nwanne anyị nwaanyị bụ Christiana Onuabuchi Udoye, dekwa ya mmanụ nke nzọpụta. Onye nwaanyị nye ya ezumike n'etiti ndị nsọ gị, anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị nwaanyị na nne anyị bụ Christiana Onuabuchi. Na-arịọ ka imere nna anyị na nwanne anyị bụ Christiana Onuabuchi Udoye. Nke mbụ, odibo gị nwere oke ya ime ihe bụ uche gị. Ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa,
okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwere. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Nye ya ezumike ebighị ebi ka ọ dị nwenụ. Mee ka ihe nke ndụ ebebe chakwasị na mkpụrụ obi ya. Ka ọ zụrụ ike na ndokwa. Amen. gọzie ma chekwaba ụlọ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị ụlọ.
ụka agbasabeghị ọkwa ndị ụka agbasabeghị ọkwa so anyị ka nọkwa n'oge nke ndị ụka so ihe niile a na-eme a ga-eme n'udo ọfụma saa akụkụ na oration na after that ndị ụka akọntụnuzie ka anyị si eme odide dịrị Jesu. Government Technical College on behalf of the school during her burial on Thursday, 17th March 2022. The principal, the entire management, DTA, SBMC, staff and students of Government Technical College in Paul mourn the passing away of our Vice Principal Administration, late Mrs. Christiana Udoye, fondly called Mommy Dog. Mrs. Udoye, Christiana, excelled in her duties as the Vice Principal Administration, the post she held until her death. The Vice Principal Administration is the most senior and responsible staff after the principal of the college. She discharged her duties diligently and excellently and was a team player. Thus, Jesus assured us that I am the resurrection and life. He who believes in me, though he is dead, shall live again. As John 2 verse 25. Those who walk uprightly enter into peace. They find rest as they lay in bed. Psalm 116:15. Our dear Vice Principal, we were waiting for your return, only to hear the news of your demise. Death, you are wicked. You reap where you did not sow. You did not allow Mommy Dog to enjoy the fruit of her labor. To take away our dedicated and conscientious Vice Principal from us is a great burden to bear. We take solace in the faith that God gives and He equally takes. No word is enough to console the family you left behind. We pray that our good Lord will console the family and shower you with mercy and grace to transit into the glory of eternal life in Jesus' name. Amen. Adieu, our amiable Vice Principal. Adieu, Mommy Dog. Continue to rest in peace. Signed by the Principal. Awesome. Kakuro di Christiana, kakuro di Jọ̀bọ̀ ndị na-ekwe anyị gara atọ. Yeni ezinike bebe oji nwanne anyị. Kakuro di asụrụ ike na ndụ. Kakuro di asụrụ ike na ndụ. Kakuro di asụrụ ike na ndụ. Funeral oration in honor of amiable secretary, late Mrs. Christiana Udoye. It was with shock, pain and profound sense of loss that the members of Oraukwu Women's Society Oraukwu received the sad news of the sudden transition of our amiable, dedicated and hard-working secretary, let Mrs. Christiana Udoye, married while on active service. Your humility and diligence to your duty made us to return you to serve us for the second tenure, but God Almighty, our Creator, the owner of life, who is omnipotent and omniscient, knows why He called you back at this time. As we mourn your passing away, we pray that the Almighty God will console, comfort your family and all those whom you have now left behind. May your soul rest in perfect peace. Amen. Adieu, adieu. Merit Umaga. May the angels of God welcome you and lead you into paradise. Amen. Yes, we can be what you want now. Kakuro just reckon and the one. Kakuro just reckon and the one. Kakuro just reckon.
Biko Jesu melu ebere kpọbata ya n'eluigwe amụtara nye n'ụwa n'ime afọ na nta ndụ anyị dị nwa nke ụbọchị olemole o Jesu melu ebere o Jesu Biko Jesu melu ebere unu ga-alapụ ego akụ n'ife ife nke gaba n'ụlọ bụ sọsọ ezi omume o Jesu melu ya ebere o Jesu melu ya Biko Jesu melu ya ebere kpọbata ya n'eluigwe ife nke ga-adị n'ụlọ ikpe nke kwụrụ ọtọ eluigwe nke ga-abụ ụgwọ n'ọkụ nke dịrị njọ CMO CWO Sion achọrọ ka unu bịa ka anyị jere ndị abịa dịka mgba achọrọ ka unu pụta ka anyị jere ndị abịa dịka mgbalụ Antônio Jesu Cristo. Ndị ntụ ne. Anyị ne. Ahụ ile chukwu. Keren ka isi nọ ka ama iso ebe a dịghị ike ama. Ọnọdụ ya. Ọnọdụ ya otu. Ọmara nke ọ maara. Ọ na-eme aka na ama. Ọ na-eme aka na ama. Chekwa anyị na na-abọ ya bịa. Antônio Jesu Cristo. Ndị be udo n'ọmụ ụba. Ingrid is a madam Oraukwu. Ama nunu ndị nọ n'iru unu. Mba. On the St. Joseph Catholic Church nọ n'iru unu. Okay, so yeah. Ihe njikwa ọjọọ bụ na ama enwere jọrị jọfọ nọ ya. Ebe ọ na ka ndị jiba. However, ihe anyị nọ ebe a bụ eje kasị unu obi. Ọka eje kasị unu obi. Maka ọnwụ nwatakịrị abụ nwunye unu bụrụ nne unu bụrụ nwanne unu etu o sizi metụta ma dum wee bụrụ na anyị ya ka anyị kasị unu obi werekwa ya ọkwa ihe na-adụ nọ maka nwatakịrị ka ọ bụ mana ịma orukwere n'esi isi ebe na-azụ na ndịta asịrị na ahụ ọ bụ ma asịsị kwuo eri na ọ bụ ọdịrị so n'ọkụ unu jiri ya na ndị ọzọ na-enekwa ndị ọzọ ha na-eji hụ na ya dị iche anyị na-asị nke ọzọ kwakwa ego adị ebe a bụ sọsọ ndị St. Joseph nọọ onye ọbụla nọ ebe a ịbụ ka a na-anakọ ego ekwe anakọsị ajụkwa nkele ozi ụgbọ eji anakọ ego asị na ndị mmadụ ehiga ọ ha niile tụkwazi bịa ugbu a na-asị unu kasie unu jibekwana na anyị na-atụ anya n'ụlọ ihe ọzọ ga-emekwa unu ya eji wee dịka nche ahụ ọgbụgba amasị Christiana ehika nwe ihe a na-achọ achọ na mmadụ apụghị n'aka anyị na-asị maka ihe anyị na-enwe anya na nwanne anyị nọ ebe ihe ndidi ka ọ bụ unu ajọpụzie nke unu wetara anyị ego eji ebu mmasị anyị na-ekele unu wee na-ebe ihe ọzọ dịkwa mkpa dị mma anyị na-ekele unu rinne ka dịka ya kasị isi gbara agba nwunye anyị bụ Christiana ọnọdụgo n'eluigwe etu anyị kwuru ife ọka ga-adị n'aha ji
agbari mmiri egwu Christiana ndị nwanyị kedu ụmụ ya ndị nwoke ime ka ụwa katụ mma developu onwe ya Ada Onyibalu ekene Chukwu n'isi eri nne onye ọbụla kaba afụ na ya gbara mbọ onwe ya maka na ịnọdụ nnọọ ka e bụrụ ndị ekwute ekwe ọgbọkwu ya kacha mma e kwuru sị no knowledge is a waste. Nwaanyị etu o si wee gbaa mbọ pụrụ iche ma nkụzi o kụzigachalụ ma ihe o nyelu ndị mmadụ aka ha wee marụ onwekwa ihe dị ka ya. So anyị ma ekene Chukwu n'isi ya na-asị onye ọbụla gbaa mbọ fụ na ya developụrụ onwe ya. Ọ bụrụ na ị nwere ike idevelopụ onwe gị developụ ụmụ gị na ndị ikwu na ibe gị onye bụ n'ụwa na-aga n'ihu katụ mma karịa etu ọ dị ya otu Jesu Kristi. Ihe anyị na-ekwu bụ o nwere kalenda anyị na-ewepụta. Kalenda anwa abụghị na ije n'aka ịma ngota kalenda kama na ọ bụ ọtụtụ ebe ezinụlọ dị iche iche nsogbu dị na ya karịrị akarị. Kalenda onwe ya ji akụzi ya na-akụzi ebe ahụ bụ gịnị ka Jesu Kristi na nne ya bụ Virgin Maria etu ha si wee hazi ezinụlọ.
dịka anyị na-aga ka anyị leta ihe n'ọrụ were chekwaba ndụ anyị chekwadiela anyị aka ka anyị nwee ike ịkwado ụmụ anyị nke ọma ọ ga-abụ ụbọchị nke anyị ga-eru ụbọchị ị ga-akpa anyị ka anyị chekwazi okwu a dịka mmụmị anyị si wee dị okwu ka anyị kwụta akwa ịkwado anyị isi anyị ọ ga-azụkọ maka anyị nyere anyị ụzọ aka na n'ihi na anyị ga-ahapụrụ nwa ji mụta akịrịwanye nwa anyị Central CWO, St. Joseph Country Church. Maka na ofu onye n'ime anyị hapụkwa ozu ozi anyị kịta wee na-agbanye bụ ọsọ unu jisi ike ndonu gịnị ka anyị na-asị na ha ndonu isi na ike ka mkpụrụ obi kristi ka mkpụrụ obi ndị niile nkwanụ gara aga ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa nye ya ezumike na ọbụ ozi nwanyị ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa biko ihe anyị ji ebe a bụ ihe anyị na-ekwekọrịta anyị ji aja afụ anyị na-ekele uri ihe na-ayọkwazi unu bụ na ibe na-ele ndị nne bụ itinye nwanne ha nwaanyị anyị na-ayọkwazi unu bụ itinyere anyị ya n'ekele so na ka mkpụrụ obi ma hụ n'eluigwe ọma ya ọzọ ndị nne ya ga-aga ọsọ n'ụwa ụzọ ọzọ nye maka ya kwa taa mee na nyanwa abịazi o wee sị mmụ gaba arụ ka m bịa si ndị nne wee nọchite afa parishi anyị na akwamozu a na biko anyị na-asị unu ndo dịka anyị na-asị unu ndo ka anyị na-asịkwazi onwe anyị ndo obere ihe ndị a wee na-asị unu unu nwere kasị de ndị nne maka ọ bụ one of them ọ batakwasịghịkwa na ihe a na-eme ndị nne nwekwasị ihe nwa ji emeta dịka ndị otu ha si eme nke a bụ akwasị ihe anyị na-akwakọrịta n'ọrụ ndị otu anyị nwụrụ anyị ga-enye ezinụlọ ya nke a bụ ihe a ga-eji wee na-ekwuli amasị biko anyị na-asị ka mkpụrụ obi Mrs. Christiana Onuabuchi ka mkpụrụ obi niile kwenụ gara aga ihe ezumike ebe ọ dị nwe n'ọrụ ka mkpụrụ obi ya zuru ike na nsọkwa ndị our station none ama iberi unu abịa n'Oraukwu na Oraukwu na ebe you are welcome to Udoye family na Amada village Ezenaja Oraukwu. It's unfortunate that you came weeping for your dearly beloved one that is lost. The same weeping we are doing here. We thank you. I kelele unu kelesia unu ike maka ọbịbịa unu nụlanwu arụ ụka wee gbadataba ka unu bịa fụ onye a joinere unu ọfụ na Disemba Chineke ma plan o ji Yeah.
Ọmọ ẹlẹ́fẹ́ bí kò gòsì